Ọ bụrụ na ị bụ nwoke nwere achara ugo, o nwere ọtụtụ aha ị ga-etu nwa achara ugo. Obi abụrụ ya Spolina Paulina. Obi na-eme ya pọrị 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 pọrị. Ka m tụnyere gị azụ maka na esi n'olu. Maka ndị odogwu, ndị hụrụ nwunye ha n'anya, ndị nwunye ha na-eme obi aṅụrị, ndị onye nke ha na-eme ihe na-amasị ha. Ọtụtụ aha ka ị ga-akpọ ya. Otu ị ga-esi gwa ya okwu obi emedaa ya obi. Ị ga-akpọ ya aha dịka ịhụnanya m, ya my love, nwanyị ọma m, ya my good wife, anyanwụ ụtụtụ m, ya my moon, or my sunshine, asampete m, ya my beauty, ugogbe m, ya bụ my mirror, ụdara m mecha m, ya bụ my sweet star apple, akwụ ugo m, ya my egg, my expensive egg. Akwụ ugo bụ egg of an eagle. Achara ugo m, ọlaedo m, ya your jewel. Elelebe jọlụ m. That's you telling your wife or your girl that she is your distraction. Udo obi m, ya my peace of mind. Oriakụ m, ma ọ bụ ese ya odoziakụ m, ya onye the one who takes care of your wealth, or the one who spends your money as your money spender. Ife nkiri m, the one who you would have always loved to behold. Ife a na-achọ, the one who is your desire. Oroma m, the sweet orange in your life. Ụtọ m, your sweet. Nke m, yours and yours alone. Ijele m, ya bụ your pride. Agbọ mma m, ya bụ nke a bụ your beauty. Mana ọ bụrụ na ị chọọ ka obi tọkarịcha anya bụ nwanyị, ị kpọọ ya oriakụ m. Biko weta akara ebe ị na-edobe ego ka m wụyara gị ọtụtụ ma ọ bụ ka m wụyara gị obere ego ka ị wee neta onwe gị anya. Ka m gwa gị eziokwu, ego bụ asụsụ nwanyị ọbụla na-achọ. Ego bụ asụsụ nwanyị ọbụla na-anụ. Ọ bụrụ na ị chọrọ ka obi dị onye nke gị mma, kesaa vidio a, mee ka o ruo onye ọbụla aka. Ma ọ kachasị onye ahụ ị hụrụ n'anya, onye ahụ na-amasị gị, na-eme gị obi ụtọ. Ịnụgo? Tinyere m n'akara ịhụnanya, tinyere m n'akara ntụsa ozi a, ma sonyere anyị. Ma ọ bụrụ na ọ masịrị gị ihe nkiri a, daarụ. Ịnụgo? Aga m achọkwa ka a kpọọ m oriri agbamakwụkwọ ma ọ bụ ncheta ọlụlụ di na nwunye unu. Ịnụgo?